Ụmụnne m ekene nwunu ndị ọma njem ọnụ. A sị m na ọ ga-abalụ nwoke balụ nwaanyị na nke onye ji aba ya akụkwana ya. A sị na otu aka iji ọjị n'aka ọ dịka oyi elu atị na nkụzi anyị a n'ọfọ anyị akpọtigie mana ọ ka ndị mmadụ nwee ike wee na-esonye anyị. N'oge gara aga anyị kụzigasịrị ka esi enweta ọfọ, onye na-ejide ọfọ, ihe nwere ike ime okenye n'ọnụ ụlọ nwata ejide ọfọ. Na nke tata ọ ga-amasị m ka anyị lebanye anya na ihe a na-eme tupu egbutuo ọfọ, ya bụ ọfọ Igbo. Na ọfọ abụrụ osisi nkịtị ka ọ bụ, enwere osisi mmụọ dị iche iche. Ọfọ so n'otu n'ime ya, otu a ngwu dịkwa ka ọ dị, mana o nwere ihe dị iche na ha na-abụ. Mbụ dị ike ibie bụ na ada egbutu osisi ọfọ na nkịtị, ọ bụrụ osisi mango maọbụ ube ka ọ bụ. O nwere ihe ndị a na-emegasị tupu egbutuo osisi ọfọ. Ọfọ ọbụla dị n'ala, ọ bụrụ n'ala ụmụnna ka ọ dị, maọbụ na nke obodo, maọbụ na nke ezinụlọ, ara ekwunyi gbutuo ya n'ike. Maka gịnị? Nọọ nsọ ala ka ọ bụ. Nke izi dịka ibie bụ na ọ bụrụ na ọfọ adị n'ala a chọrọ iji wee ree ihe maọbụ ebe ezi gara, a ga-ebu ụzọ jee gbaa afa mara ihe a ga-emerụ nya bụ ọfọ. Ọ bụrụ na ọfọ a ekwere apụ, a ga-agba afa mara ihe a ga-eji wee yọtuo ya. N'iwu bụ na a ga-ayọturiri ya kata ma ọta aka. Ngwa ngwa ayọturu nya bụ ọfọ, ihe a ọ chọrọ na a ga-emere ya emeri ya. Maka ọ bụrụ na emeri ya wee tinye mma na nya bụ ọfọ, ebe o si jọọ njọ bụ na ezinụlọ ahụ ọfọ a dị n'ime ya, ihe ike ga-emerịrị ha. Otu ọ dị n'ọfọ ka ọ dị na ngwu. Ọzọ dịka ibie bụ na tupu egbutuo ya bụ ọfọ, ma ọ bụrụ na o kwetego ihe a ga-emere ya na emegori ya, a ga-enye mkpụrụ ụbọchị 4 dị n'ala Igbo, mkpụrụ ụbọchị 4 abalị 4 dị n'ala Igbo tupu abịa. Ihe izizi a ga-eme bụ na ọ bụrụ na ya bụ ọfọ, maka mgbe gboo osisi ọbụla bụ osisi mmụọ a na-amụ ya akwa ọcha iji wee gosi ịdị ọcha. Mana maka ihi nkwenye dị iche iche, ụfọdụ ga na-afụta ya dịka ikpere arụsị na ndị ọzọ. O wee bụrụ ya bụrụ ma okwu na ụfọdụ ndị anaghịzi eke akwa ọcha na ya. Mana ọ bụ ụlọ nke enwere akwa ọcha dị na ya, a na-atọpụ ya bụ akwa ọcha. Onye ga-atọpụ ya bụ ọ bụrụ na ana obodo, aka ji ọfọ obodo. Ọ bụrụ na ana ụmụnna, onye ji ọfọ ụmụnna. Ọ bụrụ na nke ezinụlọ, onye ji ọfọ ezinụlọ a na ana ya bụ ọfọ dị n'ime. Ọ ya ga-abịa tọpụ ya. Mgbọsị ya ga na-eme nya bụ emume igbutie ka emesigoro nya bụ ọfọ ihe kwesịrị imere ya. Onye ji ọfọ a ga-anọ, aka ji ọfọ, ọ bụrụ nke ụmụnna, ọ bụrụ nke obodo maọbụ nke ezinụlọ, ọ ga-anọ. Ọ bụrụ na ọ nọrịrị ya, a ga-eche mgbe ọbụla o ji wee jesịa wee bata, ọ ga-anọrị ya. Maka na ọnya bụ onye nya na ọfọ a dị nso, ọnyanwa ga-ebu ụzọ mee emume igbutu nya bụ ọfọ. Ọ bụrụ na ihe dị otu a na-emere ya, ịma na egwuregwu ka a na-egwu na a na-achọ okwu. Maka na ụfọdụ ndị ama nghọtasị ihe anyị na-ekwu. Omenala Igbo abụrụ mgbe onye ji chọọ ịbata isoro. Ihe ndị a nwere ike ọ bụ na otu go aka ịnụdebe maka ya, mana ihe dị n'ala Igbo ka a na-akọwalụ gị ha. Ngwa ngwa egbutisi nya bụ ọfọ, ụfọdụ ndị ga-ajụ chekwana ihe a ga-eji ya wee mee. Otu ọ bụ na osisi egbutugo, ama mkpịa nkụ anara akpa ọfọ nkụ. Chetanụ na anyị kwuru na ka ọfọ wee dị ile wee zuo ezu, nke izi bụ narị ego. Ọfọ bụ ntụtụta ka a na-eweta ya n'ukwu. Ọ bụrụ na ulu mgbe ahụ o ji ada, anakia oyibo kpọrọ ya branch, ọ gbajiri, ọ daa, ije welu nke ị chọrọ iwe. Ọ bụrụ nke a na-ele ele, anara ele ọfọ ele. Mgbe ahụ egbuturie, ndị chọrọ ọfọ ga-abịa n'ukwu welu nke ha nwere ike iwelu. Ndị nke ọzọ ara akpị ya nkụ. Ihe ọzọ dịka ibie bụ na nnukwu ukwu ọfọ a, ọ n'ime ka esi atụpụta ọfọ ndị ọzọ. Ọ dịka onye bu alụsị obodo maọbụ nke ụmụnna, maọbụ ebe ọ bụla ije mmadụ gosiri ọfọ wee gosiri ọjị wee bunyite nke nnukwu a na-eti n'anị n'ukwu alụsị obodo ma ihe jikọtara ụmụnna. Ọ n'ebe a ka a na-esi atụpụta ya. Ọ bụrụ osisi nkịtị, ọ n'ukwu ọfọ a ka esi tụpụta nya bụ ọfọ. Ndị ọzọ niile fọdụzirinụ, a ga-ebupụ ya n'akụkụ, ahapịa. Ọ na-ada ụzọ ihe ite nwere ike ime. Nke izi bụ na enwere ike arapịa, o jiri aka ya leere onwe ya. Ụfọdụ ndị ama nghọta ihe anyị na-ekwu, ma na-ezokwu ka m na-agwa gị. Ịma nji osisi ọfọ sie nri.
ọ bụrụ na o kwere unu omume unu nwee ike iburu ya wụnye ya na mmiri ole maọbụ otu ọbụla ihe ọbụla gbasara ya ome ebe a. Nke ikpeazụ nwee ike ime ya bụ osisi ọfa a. Ọ bụrụ na onukwu alụsị dị na be nna gị ma nke obodo ma nke ụmụnna, ndị nke ahụ atụpụtasịrị na ya eburu ya jedebe n'ukwu alụsị a. Enwere ike ọ bụrụ ihe ejiri ya na anụ anị maọbụ na-eme ihe ndị ọzọ n'obi alụsị. Ọ bụrụ ihe ị ga-eji wee egwu egwu maọbụ were ya kpaa nkụ maọbụ were ya wee tụọ osisi ndị ọzọ ma ihe eji alụ ụlọ. Ụdị ihe a adịrọ. Ka anyị na-aga n'iru, ọ ga-amasịkwa m ka m kọwara unu na ọfọ Igbo nwee mgbe ọ ga-anọkọta o jiri aka ya pụọ ma ọ bụrụ na emerụọ ya emerụ. Mgbe ihe dị otu a na-eme, ọ bụrụ na ọfọ emerụgoro emerụ na ya bụ ọfọ apụgo, unu ga-emekwara emume a tupu egbutu ya maka na unu merụrụ ya o ji wee pụọ. Igbo mụrụ nze mmụọ ọzọ ndị ọma njem ọnụ, asị m na ọ ga-amalụ nwoke mma malụ nwaanyị ma cheta na onye gị na ya nọ bụ Maazị Chinwatakwakụ. Ọ bụ na ikebe wee sonye anyị na Facebook, pịara anyị aka na follow, jekwa na YouTube ka pịara anyị aka na subscribe. Dịka nkụzi a na-aga n'iru, ọ nwere ụfọdụ ndị ama nghọtasị maọbụ sonyesi anyị n'ihi na ọ dịkodoro ọnụ. Mana ọ bụrụ na ị gaa na YouTube Maazị Chinwatakwakụ, ị ga-afụ otu m si wee hazie na playlist. Ịpịa ya, ị ga-afụ buputere gị ọfọ maka nkụzi ọfọ Igbo. Ị ga-afụkwa ndị ọzọ, mana nke ọfọ Igbo ị ga-afụ ka m si ekụzie ya wee gbadata. Sonye anyị na mkparịta ụka na comment section, jụọ ajụjụ ihe ọbụla gbagwojuru gị anya, nke ọbụla ọ dị gị ka ọ bụ asị, jụọ ya na onwe ndị ga-etiri gị ọnụ, onwe ndị ọka mmụta ga-etikwara gị ọnụ. Ụmụnne m, daalụnụ. Ka ọ dị mgbe ọzọ anyị ga-enebanye anya, mgbe ọzọ anyị ga-abịa ihe a na-eme ma ọ bụrụ na aka ji ọfọ obodo nke ụmụnna maọbụ nke ezinụlọ nwụọ. Onye ji ọfọ ọ bụrụ na ọ nwụọ, kedu ihe a ga-eme? Kedu ihe ọzọ a ga-eme ma onye anwụọ? Ụmụnne m, daalụ.